Ndị be anyị ekele m unu. Ama m ọtụtụ ndị mmadụ anụgo maka Agulu Lake. Mana onye ma ka o si bido ihe bụ Agulu na ihe niile gbasara ya. Tata anyị bịara na Agulu Lake. Ka anyị ike mata ihe niile gbasara Agulu Lake a. Anyị na onye ga-edu anyị jee n'ọkịta. Nna anyị ndewo. Onye ọbụla chọrọ ibi ebe a, kee usoro ihe ndị kwesịrị ime tupu ọ bịa na Agulu Lake a. This is Idemmiri. Onye ọbụla ji abịa na Idemmiri a. Ya wee bịa iwere ọkụkọ na ji na mmanya na ọjị na anọ wee bịa n'obi ya hia. Ịbịasịa n'obi ya ikwuche ekpeche ekpere yọcha chi gị ife dị gị mkpa iwe gbadazi ya na mmiri. Ahụ ebe a ka ị ga-esi wee nata ngọzi na ife niile dị gị mkpa na ejiwe ụgwọ na ezurugo ohi na ife ọbụla ị chọrọ ịyọ Chineke na ị chọrọ ndị obodo oyibo. Ebe a ka ị ga-abịa wee yọọ ọnya o wee nyere gị aka iwe dị obodo oyibo. Ikwenye nkwa ijesi obodo oyibo nata iwetekwere ya nkwa ikwere ya. Ọ na-eri efi, ọ na-eri ọkụkọ, ọ na-eri ewu. Onweghị ụdị ife n'anya ebe a kịta efechaghị isi ndị ewetachara ndị mmadụ ndị ife o mere ife ọma wetara ya. Ọ bụ ya bụ ife anyị nọ n'ụbọchị nke taa. O nwere ụbọchị onye ọbụla kwesịrị ibi ebe a ga-abịanwu? Mba, o nwere a na-anọ na ya na steedi mgbe ọbụla, mana tata o nwere akwamozu enwere kpatara na aṅụrụ ndị n'ebe a taa. Nwere ike iduje anyị n'ebe niile anyị kwesịrị ịma na Agulu Lake a? Yes, mụ nwanne ya mụ na unu ji ayụ kịta unu ewee na-afụcha na ede obi ya ebe a. Anyị gbarata ha ebe a efụcha obi ya. Oji ọnụ egbu ọjị saa akpachala ekwu ọ gafela ọdụdụ oke ọ fụrụ dike aka gị ife ọkalụ onye ume ngwa pụta ọkụkọ mkpụrụ apụ. So irute ebe a ya bụ ụzọ anyị ga na-aga na-afụla ka isi awụ jump tupu anyị agawa ebe dị mmiri nọ. Ọ sị na ụzọ awụ ụzọ esi agbada na mmiri. Ibe ebe a before alụrụ one deck abi? Ma akpụchara ma nke ndị Muslim ma nke ndị Christian ma nke ndị nya ka m gwara kịta eji wee kwutuzi na bụ na onye nwere duto na oho onye gba anyị nwere onye Maazị Chukwuma Ogbonna ja messenger akwatago so fana ndị obodo wee meze duto na gbagha na agba wee bịazi klem wee kutuzie si ana na abefe. But it's of now this is Agulu Lake. Ndị a bụ ndị na-eme ife dị n'onye ya ndị bịara abịa na-achụkwa aja onye mara mkpa jiri yọọ. Maka na anụrụ m na mmiri a ọ na-agwọ ọrịa dị iche iche, nsogbu ọbụla mmadụ nwere na mmiri a na-agwọ ya. Ọ dị kịta ka ndị a na-ha eme ha nta na ọya ọwụ na-adịghị n'ahụ any problem n'ọbụla ebe yọọ ife dịghị mkpa a na-eme saraka nchụ aja mmiri ile ọma were ya yọọ anya otu esi aba n'ụlọ ụka wee na-ayọ sekpụrụ a na yọọ Chineke ife dị ya mkpa. Ọ bụ otu ahụ ka esi were eme. Anụkwa m na crocodile. Yes, crocodile. Ebe akwa ka ọ dị? N'ebe a ka ọ dị. Anyị ga ebe a nọ nwee ike ịpụta fụ anyị. Otu afọ ndị a na-efe eme enweghị ike nọrọ ebe ahụ. Ọ na iji ọkụkọ ị ga-enye ya ọ hapụga kịta ọba akwa etụọrịa ọkụkọ efe ya, mana otu afọ ndị a nọ kịta enweghị ike nọrọ that place maka faji ọkụkọ. Ife mma gbasara direct bụ na afụta m ụwa nna m amụọ m pụta wee mmadụ ya and na ọba anyị nwere na mmiri kịta bụ na onweghị obodo ọbaha so and na nna m agwa na ife ahụ Agulu Lake ka anyị
and na ọ na-agwọ ya onye ọwụ na mkpasiri ike na otu anọ kịta onwedịgwa onye na-eme m ajọ ife ndị ebe a were m ọjị were gbadata wee bịa sị ya biko na onye na-ekwe mkpa ji nri ị na-emewu nnọọ na ịka njide ego na ịka nwe mmadụ mgbadata ebe a yọọ mfa jekwe na obu ahụ anyị si wee gbata yọkwa ya sị ya ha nyere m aka na m nwere ego mana na onye na-enye m nsogbu na ọ na-egosi na mma ji azọzi m onye ka eji sị gị na ife dịghị mkpa ọsọ ujeji obodo oyibo ibe ebe mee saraka mesie saraka ọ bụrụ na anyị siziri akwụkwọ gụ na ihe nye ebe anyị bịara ga-enyekwa gị aka wee nyekwa gị akwụkwọ. Enwere onye na-agọnụ mmiri a? Enwere ndị na-agọ ya. O nwere ihe mmadụ kwesịrị inwe na-arụ ya tupu o nwee ike na-agọ mmiri? Nwere na ọ bụ ndị mmiri siri gị bịa like kịta ahụba na otu a mụrụ anwụrụ dibịa bịasị m bịa nyere dịka agwụ bata gị n'ime nke gị agwụ nke mbata na agwụ mma m oge agwụ mma gị. yes agwụ aja ha bata baa mmadụ n'ime na ọ nwa gị anwa akwụghọtagwo iwe bịa wee mefe na onye agwụ bara n'ime agwụ ọdị na ejeje mewe ya ọ bụrụ na ọ bụ ajọ mmụọ bara ya ahụ mana nke na ọ mara gị ama ibia bido ọrụ ife ọkịta ala ke nwoke atụ okpu mme ọ bụ ndị ya ji achụra ndị o ji arụrụ ọrụ ka obi so tu afa bịa kịta onwe onye mkpa ọya dị n'ahụ onye afọ kwuo ife bụ mkpa ya maka mmekwu nke mkwuo nke ọ ji ka ọ ga-ejide n'aka iwekwu ife dị mkpa kwuo ife na-arịa kwuo problem ikwuchezi anya wee gwakwazi ndị mmiri si a na unu anụgo ife were ọjị kwuo okwuche ọga elefa tu aka nsi wee mmadụ kama na onye aka ya dị ọcha ma m bịa ebe a nakwetago na iwere nke Chukwu inye Chukwu were nke sizi anyị si ọ ife anyị na-eme enweghị onye ji asị ka bịa be anyị ada egbu mmadụ ọ nzọfụta ka anyị na-azọfụta dịka onye ashidu ndị nke ya bịa ebe anyị onye si na mba ọzọ ya bịa o nwere ike like were ya onye dibịa makwa na onye agwụ mara ime ihe a si na mba ọzọ o nwere ike ịbịa ebe a bịa ihe ndị a ndị onye ọwụ na ọbụghị sọba Agulu a ka mmiri ya dịrị ndị dị iche iche ndị obodo dị iche iche ma ndị Hausa ma ndị ọcha na-abịa ebe a mgbe dị na n'ọgụ nọ ọ na-akpọ ndị mmadụ abịa ebe a ma ndị ọcha mgbe na-edu ndị mmadụ abịakwa onwe ndị lakefanwa nọ na n'ọchịchị onye fotakwa na ewere ife dị befe wee na-emekwa ife na akpọkwa ha abịakwa nene ife dị na befe so ndị dibịa ọsọ ndị be anyị dibịa ọbụla dị iche iche obodo ọbụla dị iche iche na-abịa hia onwe ha ndị ọhọrọ iche even self nke nwa na onwe dị ledi bịa gwagwa imeli gị ife mana enweghị m ike ịnọkọta bịa o nwekwara onye nwere ike ịkpọ ewuru dibịa ị ga-abịa n'iduru mmadụ bịa ọ bụrụgo otu anyị nọkịta anyị dị ledi ndoro ọkụ otu afọ anyị bịa na ejuọ m kedu ife eji abịa eji ọkụkọ eji ife ewu were ife ọnụ na-eri tinye n'efere white were ngwongwo niile were ọkụkọ wee gbadata ya wute mmanya hot gbadata ebe wee kwuo okwu ikwuchi ewute ọjị nyefe ifefe kuru mmiri a wee nazi abeli ụtụtụ iwere ya efuji ife nyefe ebeli rie ṅụọ nyewe bizines gị a na-agara gị mana akwụkwọ na ị na-eme ajọ ife na aka gị adịghị ọcha iwerekwe ahụ ife ifuru iwere ahụ otu mmadụ wee ka m ji esi wee kwu bikọs na mmiri a kịta ife ọbụla dị n'ime ya wuti na ahụ ịmara ife dịghị mkpa ị ga-ayọ na meri gị sọsọ ife anyị anaghị eme kịta ebe anyị anaghị emefu ọbara mmiri anaghị emefu ole si chọwara ya ọ bụrụ na anyị na-egwu egwu ịmarị mmiri baa na ya na igbu onye mmadụ na-egwu mmiri a igwusi anya krokodil ya nkwara ma mgbu ya ahụ imewe krokodil ife ịchọghị okwu ọ chọba gị mana ịchọghị okwu ọ na-ejere onwe na-ejere onwe akwụghọtago sọsọ ife anyị anaghị eme anyị anaghị egbu ya mana azụ anyị ga-egbu rie azụ ọfụma anyị nọrụkwa igolu rie onweghị onye ọ họrọ ọ na-ahụ n'anụ maka Agulu Lake nke anyị na-ekwu okwu ya ọ bụrụ na obi dị gị mma ị nwere ike bịa ebe a ka ileghara anya mgbe ọzọ ka ọ dịnụ